good afternoon, good morning, and good evening, depending on the time zone. I am still the Maazi-UC. N'ụbọchị taa, anyị alụtụ aka ije dị na boy. Ije nwoke. Ọ dịrọkwa izi o. Nwanne m ije boy mata na ije dịkwa. Ọ ndị gbara boy ya agwa gị ife afụrụ ebe fa na-agba boy. So ife onye gbara boy gbasịa boy fụta bụrụ ọga, nwanne m kwanyere ya ugwu. Ọ dịrọ izi. Because ya bụ ife dị ka mmadụ ịga n'ije ogwu na n'ije ọkụ. Ị ga n'ugbe n'ije ogwu, ị gago n'ije ọkụ. Ọ bụrụ na ị gago ya pụta, asị m tem. Maka akọlọ gị ije aje n'ụwa, nwanne m iji ekwe akwa na nke ikpeazụ a. Ọ dịrọ izi. Ị ya abịa boy, ma nke imere ma nke imeghe, a na-eti gị na-akụ gị. Mana onye nwere ndidi na-eri azụ ukpo. Atụala ọmalụ, mana ọ tụọla ofege ọsọ banye isi n'ọfịa. Ị na-agba boy, were obi ndidi. Were obi ndidi, ụwa nwa mgbenye ka mma. Ọ bụrụ na ya bụ ife abanye today, ọ ga-abanyekwa echi. Ife a na-eme n'iru akwụkwọ, nwanne m ọ dịrọ izi. Were obi umeala bụala onye gị na ya bụ na boy. Ndị ọga, ife na-agwa unu bụ gịnị? Biko, were na onye unu na ya nọ ka nwa unu. Unu emesaziri ya omume ka onye esighị n'ezinụlọ pụta. Ị na-anụ ife m na-ekwu? Ọ bụrụ na ị nwere ụmụ nwa boy nọ n'aka gị, emesazifa na omume ka ndị enweghị olileanya. Maka ife nji ekwu ife bụ na ife na-eme. Ndị be anyị ife na-eme. Ụfọdụ ife ọga na-eme na-akpata na ụfọdụ ụmụ nwa boy na-enwe exchange of heart. Ọ nwere ike ọ ga-adịkwa good, madam abụrụ akpị. Because ụmụ nwaanyị na-adị abụkarị akpị. Agada gbachiri ụzọ. Ọ nke madam kwuru ka ga-eme. Mana ọ ga-abụ na madam ekwu ụfọdụ okwu. Ị na-elu ya bụ ife anya. Ọkwa ụmụ nwa boy bụ na ị na-aga n'iru. Ọkwa ụmụ nwa boy bụ na a na-akpọgo ọkụ ome. Ọkwa ụmụ nwa boy bụ na ị na-eje na-abata. So, na-enyekwa fa nsọpụrụ. Were fa ka ụmụ gị. Ịma ha na ụdị isi wee wee ụmụ gị. N'ife niile, were fa ka ụmụ gị. Ị ya afụ na fa ga-ewetu obi ana n'elu gị ife ma gbaziere gị mbọ. Ma kwudoro gị under rain and under sun. Because ife niile a na-eme bụ gịnị ka ọ wee dị mma. Onye ọ ya abụ ifete ije ebe mmadụ eme gịnị, ịkpọrọ onye gị, ịkpọrọ ya ịkụziere ya, ọ mụtakwa ya, ọ bara gị bụ ọga uru, barakwa ya uru. Because echi niile ọ ga-abụkwa ọga, ọ dịghị ka e ji esi wee na-agbasa. Ọ dịghị bụ enyemaka ndị Igbo na-enyere onwe anyị. Ọ dịghị ka anyị si were aga n'ihu wee kwudo. Ọ ga-anọchara ahịa ịma ka o si wee dị. Ego ole nyere anyị, onye bụ ebe ọbụla ị gara, asị na ndị Igbo na fa bụ the highest business entrepreneurship in the whole world. Because ebe ọbụla ị gara, ị ga-afụ onye Igbo. Ebe ọbụla ị gara, ị ga-afụ ife ha na-eme. Ndị be anyị, ana m asị unu biko, unu bụ ndị ọga, were na ụmụ nwa boy gị ka ya asị n'ọnwụ unu, ka fa nwee ike iwetu obi ana. Ka ọ ghara ịbụ emekata enwere ike asị from madam abanye ọga emekata ụfọdụ eburu ego narịa. Fa eburu ego tawa. Fasị ife ha ga-eme n'ọnwa na menye anya kama ka a na-afụ ya. Ọnya bụ ụfọdụ ụmụ nwa boy na-adị enwe obi ime ọga ụfọdụ ife ha agaghị ekwesị ime. Ndị ọga, ana m ayọ unu biko, welenụ ụmụ nwa boy gị ka ya asị n'nwa unu, ka ọ wee dịrị unu na mma, ka ọ wee gazie, ka e wee chụọ aja ekene nyere unu. Because ọ dịrị fa na mma, ọ dịrị gị na mma. Ụbọchị gbanitebenụ na anụ, o nwere oge ji eruela ụbọchị ekeresimesi. Fa ewetara gị ife, ị nọrọkwa n'oche, ị na-amụrịkwanụ na anụ, fa wee na-ekpekwara gị ekpere. Na ife dị ebe ahụ, ekwusikwa nke ọha n'ọnụ.
tụsara m ife ozi a, tụsara m ozi a, tụsara m ozi a. Nsogbu m na-enwepụ na ụnụ anaghị atụsara m ozi a, tụsara m ozi a ka o ruo ụfọdụ ntị. Ekenekwa m. Afa m bụkwa Maazi-UC. Thank you.